Ndewo. Welcome back. In today's class, we'll be talking about some plants, fruits, and vegetables. Igbo names for some plants, fruits, and vegetables. Orange, oroma, oroma. Banana, unere, unere. African star apple or African cherry, udara, udara. Coconut, aki bekee, aki bekee. Palm kernel nuts, aki, aki. Maize, ọka, ọka. Breadfruit, ụkwa, ụkwa. Pepper, ose, ose. Mushroom, ero, ero. Pumpkin leaf, ugu, ugu. Pumpkin seed, mkpụrụ ugu, mkpụrụ ugu. Groundnut, ahụekere, ahụekere, ahụekere. Pawpaw, mbụkpa, mbụkpa. Flower, okooko osisi, okooko osisi. Tomato, otuboala, otuboala. Plantain, ojoko, ojoko. Velvet tamarina, icheku, icheku. Watermelon, anyụ mmiri, anyụ mmiri. Kolanut, ọjị, ọjị. Avocado pear, ube bekee, ube bekee. Lime, oroma nkịrịsị, oroma nkịrịsị. Oil bean, ụgba or ụkpaka, ụgba or ụkpaka. Garden egg, aṅara, aṅara. Pear, ube, ube. Beans, agwa, agwa. Rice, osikapa, osikapa. Yam, ji, ji. Bitter leaf, onugbu, onugbu. African salad, abacha, abacha. Bambara nuts, ọ̀kpà, ọ̀kpà. Thank you for joining me. See you in my next video. Ka ọ dị. Daalụ.